oge emu nsogbu nke ikpeazụ nganga Igbo Radio Show nwanne anyị etinyego na ịmago ka o si adị here every Tuesday, Thursday na Saturday nwanne ife niile a na-eme kasị anyị banye n'obodo a na-ama na anyị tinyere alụ na anyị na-ebu n'ochie moto adọnye ilu na ihe anyị na-ebu bụ chassis wọtago tia rọba nwanne ọnka ya bụ ị na-anya one anụnwa mmiri a na-atụpụ na exhaust ya nganga Igbo Radio Show nwanne anyị adịla ebu na Lagos nwanne ebe ọzọ efụlụ ya nwanne jos cheki plate nọmba ndị efu na ọbụla Ferrari safety gbanyeghị ya na nwanne agwa gị yesterday today ka nna apịa gị ife m bụ wee bata today bụ Nigerian map ịghọtago 6 pro geopolitical zone nke a bụzikwata state and capital maka na men filezi na-enwe ike ọ bụzie na mmụọ na-akpọ FIFA nwanne nke ikpeazụ anyị etinyego nwanne nwunye obe afa m onye isi ndị obodo nwanne ka o si adị na ka ewe ka o si dị ebe ahụ ị nọ today nwanne ọnwa ka o si dị ebe anyị n'igwe itinyela anyị alụ ka anyị maa ife bụzie ọla dị tee na nke taata ọbụkwa sọsọ mbịa bọọdụ mụ na asa mụ na pinọpinọ m nọkwa n'obodo ka anyị mazie ka o si adị elu men ghọtago nwanne ọ bụzie na ọ bụ na ọ nwee ka o si adị elu gị ịkpọnyela anyị ebe anụnwa ka anyị ma asa ka o si adị na ebe onye na-alụ ka ọ na-eli ihe ka anyị jebe n'ubi ego ife dị ife niile maka ego na-amasị m maka ha m wee ego si ịghọta ka anyị jebe n'ubi ego Disemba abatago ka anyị jebe n'ubi ego ubi ego left, right and center, ego from left, ego from west, ego from east, ego from ebe niile ya ga na-abata na akaụntụ anyị ha ga na-anawụ tum mili ego bekee one and only ịkpọ onye ọzọ ego bekee nwanne ịchọgo okwu ego bekee one sọsọ gị na onye ọzọ ịnụrụ si gị n'aha ya wee ego bekee kpọọ ya jụọ ya biko gee NAFDAC nọmba gị jụọ ya NAFDAC nọmba ya don't try it again Igbo one of nganga Igbo Radio Show maka inweta gị ihe niile ọkwa ịghọta awụ full package nwanne efugodi nwa na ya mana nwa donye na full package wata nwa bugodi drinking water they tell you ịghọta that kind nke need go the certification ifugodi nwa ma na nwa ni asa baby boy ọkpọkwa baby boy ịma na national television just ka anyị wele ya nwayọ na butuo ọta ka anyị na national television and landlord anyị akwụbeghị m ụgwọ for the next 3 months. Landlord, don't worry, I got ụgwọ. So n'ebe aka na-eji etinye investment ego ụgwọ na ya. Oh wait. Ịchọ na ị na-edozi m alụ na-enye m ego ihe ịkọga. Ihe na-agwa gị bụ na anyị nọ national television and the old man na-ege ntị old man landlord na-ege ntị. Ọgwụgwọ ụlọ ya enyekwa m nke m ịghọta. Nwanne ị nọ Idumota, ị nọ Ikeja, ị nọ Ladikpọ, ị nọ Mandelas, ebe ọbụla ị nọ kewe. How far you? Nke na-eme ebe ị nọ ị na-ebutekwe azụ nwanne onwe ka o si adị n'ebe ahụ kpọọnụ m ihe ebe m na ka o si adị si ka m bata n'ihe imega maka ego ka ị na-ediri ka m bịa nye gị dị ịghọtago dị motivational ihe na aka nsogbu mụ na anyị na-abụ nọọsụ na redio ka ị na-eke ego ịbata na redio ị na-eke ego anọ m enyekwa gị ma na apụta na redio ma nkwe anyị pụtazie off air gị nwa agbanyụzie ọkụ amazịkwa ka o si adị elu go hapụ nwanne ịmago ka o si adị ebe anụnwa na nganga Igbo Radio Show na Hot 93.3 FM na Lagos nwanne ebe anụnwa ka ọ na-adị eme ihe gbasalụ ndị Igbo ebe anyị na-enwere obi anwụrị sọsọ ime ka obi anyị bunite gị mmụọ gị na ịghọtago ka ife niile na-adaba n'anya nwanne onwe ka o si dị ka nsi wee gwa gị ibe m na igwe na nke mbụ bezon na anyị sikwa eme ya ịmago na ọ bụ na tata bụ izi ị na-etinye alụ n'ime ogbe nwanne ka m gbuo alụ gị steeti ghọtago ihe a bụ nganga Igbo Show nwanne nke mbụ m na-ebugodo ụzọ banye n'ime ogbe gada ebe a na-agụ newspaper ịghọtago ebe men na-agụ newspaper njụtasị ha ka o si adị ma ndị na-ele ọgwụ ma ndị na-asị asị ma ndị na-ekwu eziokwu nchịkọta ya mbịa wụọ gị ya n'isi hie ịghọtago mụ apịasịzie gị gwakwa gị na ịkọ mmụọ anụlo nwanne mụ apịasịzie gị mụ emezie expect na mbanyezie by part 2 based on continuation Nollywood standard na ngwa ga-etinyezi alụ gbuo m ya bayaside by part 2 gwa m ife na-eme n'ime ogbe nneche ike na mkpọ gị ngwa gị ghọtago ya dịrọ na-ebu ihe na ọkwa ekpere Chukwu zara ụmụasa nwiyo n'elu Chineke nwoke adịgokwa ka ọ ga-adị n'elu ụwa ndị enweta m asa nne ka anyị tinyegodi ya by immediately ozugbo asa ka isi wee fụ mata anụnwa na ndụ n'ime afịa asị na onions jos na price ya jos na-elewazi onye ọbụla akpa akwụkwọ ya ka o si adị onions mega mmadụ niile na-ebezi akwa ịma iweta onions ka isie nri ifichawa onions
onwe ka ọ ga-esi baa gị n'anya ga-ebewakwa mana nke a gaghara eri onwere iwe ijibe ya baa n'ime kichin ọ na-apịagodi gị ihe ị na-ebezi akwa onions ewuzi gold ịghọta all gold n'ahịa ugbu a obere ihe asị gị 500 obere ihe asị gị 1000 obere ihe asị gị owe niile egoche 5000 onions nsọ mana asọ ọkwa maka mmụọ si tinye ilu n'ogbe na aba ya so onye obodo ihe na-eme n'obodo na mmụọ ya ebugodo ụzọ jeme observe ghọta so ntinye elu ndị na-ele onions ilu na anasa ka ezi ka o si adịzi nnọkọtazi na-agbawazi menu ya ị na-ekwu okwu na-ene m anya na mkpụrụ anya ka eke na-emekwanụ gị na-ene m anya na mkpụrụ anya na ọ dịkwa na izu efu nwa bụ ife niile na na-ene m anya na mkpụrụ anya so based on that mụ adonye elu ndị na-ele onions ịghọta ị kenenekwa anya na tebụl nsa ka eko o si adị ụlọ ka ife na-emezi ka ezigbo nsu jos na-ebunizi ọnụ afọ elu ha sị m cheki godi ya na ndị niile na-ele local rice na-anyazi ezigbo moto na-eyi ezigbo akwa ịghọtago na ndị fere aga alụ ha ọfụma na ọ bụla ofu ndị na-elekwa ihe nri ka ha bụ ịghọtago na ya mere ha ji wee nọkọ ọnụ wee sị mba na ebe ndị na-ele rice na-alụzi ụlọ elu n'anya Benz na ndị na-elekwa onions na-abanye into real estate na-egbakasị anyị based on na rice ligo n'ime ego na rice now onion real estate that is what I'm telling you now na mam na the particulars amam na iji the update na agbaalekwa na wa for you onion real estate ihe ga-emegbu a mma ga nwetakwe ugbo nke m achọrọ m ka mba ozugbo ọnụ na ịmụga amụ ndị onions ha adịgokwa coordinated maka ị na-anya na-efu na one ihe a na-ele ya na Alaba that food store market dị na Alaba ịmasịkwa onye mbụ na cheki ọga ndị ọga na nwanne ọbụzi na m etinyela alụmaka o si adị ka ife ga-emezi na ọ ya ka m jide ọsọ na-eme observe ghọtagụgbali ebe niile nwanne efu the same price ya na-ele ya na aja ka ya na-ele ya na idumota ịfụ na ndị anụwa jos nọlụ na union ndị asụ fili na ha nọ na union ndị onions gbala anyị strike ebe a ka anyị malite nke anyị biko ma hapụ nke ndị a ịba na ije na Rome ga-emekwa ka ndị Rome mega ọkwa ya ebidogo rewezi onions ka anyị rekwe nke anyị ka anyị nweta farm nke anyị ka anyị ma anyị ga-agbawa moto biko ebe ọbụla ị nọ na ịmago na anyị nwa bụkwa farm n'isi nke onwe anyị farm anyị bụkwanụ nganga ebe a nụnwa ya ka anyị ji agwa gị dododo nwanne onwe nke ị na-eme bute niile na farm anyị ebe a ọtaga anyị nwanọkwa union nganga union mana nwere ka anyị ga-esi wee gba strike ọ dịrọ possible no matter what ndị onions gbagodi strike ndị tomato gbaa strike ndị moto gbaa strike asụ gbaa strike ebe a nụnwa our education is standard ayada agụ kata kwụsị mana ife ga-eme bụ na nwanne cheki forward ever backward never ọ bụrụ na ọ nwere ka isi nwa afịa like this na ịchọ ka eti elu gị dị mkpu nwanne bute n'ihe ehihie na just bute ehihie nwanne mmụọ bụla olu gị dị ngwa afịa nwanne nke a dịkwa ka ekpere uke bute ya nganga biko nganga radio show mana mụ amesị aka ma okwu okwu n'isi nwanne ọbụla akara ọkụ na onwe nke m nọ na-anụ wiyo maka ị na-agba oke speed calm down be coming down onwe ka m si na-anụ na asị na achọ itinyere ndị uwe ojii ego na ama akwamowa eziokwu mana onions a dịkwa uguzi gold n'ahịa ugbu a ọ ga-ekwekwa ha ma ọnwụ na-enye ha ego a mụajosu na-ekwunyela onye isi ala na-awụnyere ya ọnụ based on President Muhammadu Buhari odogbu bụ odogbu na hapụchakwa na ọ na-abụ ọnụ kata omee majik gbapelu ndị mmadụ fim omee na-eti ka ezi ijes ọka nwoke asịsị Katsina wee wụnye alụ ka omee men ịghọtago mana kịta ọ pụtago wee kwuo na ya ga-etinye elu ndị polisi alụ ịghọtago na ya ga-etinye elu ndị polisi alụ ka agba mbọ fụ na ego ha dị mma based on ka ama na ihe ha na-ana ndị mmadụ 50 naira na main road onwe ka ọ ga-esi wee kwụsị ghọtago anyị na-awụnyere onye isi ala ọnọ wee ghọtago wee na-ekwukwazi onwekwa ka o si pụta ụnyaahụ ịmago ihe dị na Naijiria bụ onye nọkọta bi ojii isi ọkụ ofu anyị ka ghọtago mee na na-agbakasị news si na etinyego dị ego na-ego na-aka ya na-akwụzi police constable na-ego na-aka ya na-akwụzi superintendent na-ego aka ya na-akwụ kọmishọna mana ndị isi ndị polisi apụtago kwuo na-ewepụtabela ego ahụ na the process ka dị on ọ na-abụ nsu oyibo na-anụnwa ncheta mgbe m jee skuulu mmalụ na my father ya dị proud na m etufula ego police process is on ego inụrụ oyibo a nso kịta anụ
Ama m na idega dictionary na so do m anya. Dictionary enwego problem. Every day ka ọ ga na-abata. O nwere problem on the way mana ọ bụla ya anyị ga-akpa today. Nwanne na ka o si dị na mụ enyego gị hands ya iji wee bata nke izizi bụ na anyị gwara gị na ego onions etinyego ego ịghọtago. Ka ewe. Nke ewe nke bụ onye na-agwazi gị na ndị polisi na obere oge na-anaghị etinyelu ha ego n'ụgwọ ọnwa. Mana ihe ọzọ nna ayọkwa onye isi ala ma ọ bụ na ọ ya ekwe omume bụ ka ndị polisi yidebe black and black ha yibezie white. Asamam ni na-efili ya. Ka ịmakwanụ nke wụ nke. Yes, ha yibe white anwa the white eme nwe pocket. Ọ dịka ndị na-eji ide exam one o si abịa chi ide ọkwa waya ekike a na-eyibe white and white. One aka anyị chọọ ka ndị polisi na-adị ka ha yali na-enwezi pocket. Anya chọọ ka stain dị na-arụ ha. Yes, maka oke stain na-ebute oke anọ just pure white. Afọ ya na-acha green. Nanọkọta afọ ya na-acha afọ nke na-acha yellow. Mana ayiri white. Ayiri white onwe stain ya dị n'efe ha. Onwe nke dị adị asapụ ya. Nna ebe anụ ka anyị ga-awụsa ọwa na nke ka ewe nke ịbụọ na abụzie na itinye arụ wetago ka m jos tụnye gị obere azụ based on ihe anyị ga-ata. Ama m na enube nwaanyị ka be coming down. Na m anụbe nwaanyị. Enugo? Sọsọ m n'isi onwe m bugode family members. Gwa family members ka m jụọ gị onwe ka isi ihe si wee mee ka sị na ke m kwere na ịnụgo nwaanyị. Ihe m bugoro bụ ezinụlọ. Okay, family member. Family member ka m jụọ gị nwoke na nwaanyị maka otego m na n'ihe a na-asị na ụfọdụ mgbe na nwoke na-ebu ụzọ anwụ. So ama m ọwa eziokwu na nwoke na-ebu nwaanyị ụzọ anwụ that's di na nwunye. Nwanne based on ajụ ejo m na onwe many matters m ebunye elu gị na ewetago na mana based on na onwe ka o si dị na onwe ka m si nweta hands na eji m ụgwọ nọ n'ilo na ọ nọ na studio na-eche m just ka mụ atinye elu dị ma na alụ mpụtazie nzazie gị dị ajụ so ife anyị ga-akpa na ama anyị bachi ya ta again bụ ihe njụrụ ya ugbu a okwu a na-ekwu na ọ na-awụ nwoke na nwaanyị nwoke na-ebu ụzọ efi nwoke na-ebu ụzọ anakwube Chukwu eziokwu kọwasị eziokwu ịkpọ na anyị na anyị gwa anyị ka ihe bụzi the matter cheta na nọmba ị ga-eji wee kpaa ya bụ 08182426591 and ọ bụzie na anyị nachiyata anyị na ga-alụ ebe ya si idekwa teyu nwanne ebe ọbụla ị nọkwa nyanwa bụ ubi egogo ị nọ na Mandelas ị nọ na Ladikpo ị nọ Idumota ebe ọbụla ị nọ wee na-achụta ife afọ na eri na-achụtakwa ife maka ezinụlọ ịma na ụfọdụ ndị mmadụ aghọtabe that meaning of ezinụlọ mana onye mawụsọ based on ndị obodo kwa based on ụmụ iyo ha nwa ga-ama the full meaning of ezinụlọ nwanne ebe ọbụla isi agbata mbọ maka ezi na ụlọ nwanne na-ewe n'ilu gị aka elu wee na-asị ubi ego ga anwụ nye akọkwa na-akọ ịghọtago Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwunye ọ na-ego bekee nwanne ego nọkwa hie anyị na gị ga-anọ na-eyife anụnwa na nke ikpeazụ ka anyị tinye ọnụ na that matter ịghọtago mana ngwa agụ na ife anyị ga-akpa na-eyife ya bụ na apụta one a na-asị na menụ na-ebu ụzọ efi enwere ike ọ bụrụ na ị mara ife bụ ifi mana ị nwere ike bụ na ị ya amụ ife bụ na mmadụ na-ebu ụzọ anwụ ọ na-abịa ịpụta na-efu ebe ụmụ nwaanyị na-akpa nkata maọbụ ebe a na-akpa general discussion oyibo adapụkwa m n'ọnụ again Chineke na mụ emekigokwu ya las ego dịka m sizi asụsụ oyibo ka eje skuul ejela ezigbo standard school ịnọ na my school kwesịrị ka na-asụkwa ezigbo oyibo dịka nwa si ama mgbe m enwe this your intonation. Don't worry, it's a gradual process. Nwayọ ka eji ala ofe dị ọkụ ka ọ wee. Nwanne ọ bụrụ na o nwere ka o si n'elu gị gwa ihe iche na the matter sọsọ ihe ị ga-eji ebe ị ga-eji wee nweta ya bụ na 08182426591 ka m nwere nwayọ wee kpọọ ya maka ndị otu anyị na based on ndị akwụkwọ mgbede ndị adachụ ihe nsekasị alụ anyị nwee ebe ahụ ka anyị jee hụ ha ya nọrọ na nke ụtụtụ ebe a na-eme 2 times 1 2 mbanụ na ndị nke mgbede bụ ebe a na-akụziri anyị 2 times 1 ebe anụ ya mee eji si na fingers adịrị kwụọ o nwere ndị na-eje nke ụtụtụ nwee ndị na-eje nke ihe nwee ndị na-eje ọgwụkwa na ha ncha dị mkpa ke ka mkpa wụ na ijere n'ụtụtụ ma ijere n'ehihie ma ijere n'abalị ke ka mkpa wụ na ijere na nọmba a bụzi 08182426591 ịkpọ anyị gwa anyị ihe iche chetakwazie na anyị nọ na Facebook na Nganga Igbo Radio Nganga Igbo anyị nọkwazi na Twitter Nganga
nganga redio Instagram nganga redio ilu ebe izitela anyị ozi just gwa anyị ihe iche maka okwu anụ anyị na-akpa onye ndị mmadụ si wee chee ya maka ya ka anyị malụgodo onye tiela alụ onye nke izi anụ tiela alụ n'ogbo hello ya kpọnye hello mpa oisi nna menwele na onwekwa ka o si adịlụ m iche mụ ajọs burukwa ji onye batrị tinye arụ n'ogbe gbanyelụ menụ finga batrị ghọtago ekwetagodi na ọ na-eme ka ijezi mpa ka ebe isi akpa anyị na Queen's College akpọnye dị na isi Queen's College Okay, Kings ayi ka ndị da wee dị na anụkwa m na that side azụgo menụ na ajọs no bele ife dị mma na mpe ego bekee nọkwa ndị a ndị asa makwa ife ọlụ nyere ego oyibo hello anọ m ekenekwa gị sa ehihie ọma yes sir ego nwere njọka ndị agị na ngwa gaanụ n'iru ya dị Larry Gaga bịa na studio ka onye ebe ọ bụ onye ebe Larry Gaga bụ yes Larry Gaga bụ nwa afọ Igbo nke ahụ ka mma ama ihe ọ pụtara na ego amara onye ọbụ ego a na-asị na m amara onye ebe ọ bụ ka isi ekwu ụta haba now haba don't talk like that achọrọ ịmata steeti osi ya o nwe ihe mere iji chọọ ịmata ọkwa ya yes ngwa ka ihe ọ na my guy na drag maka nwa agwa m ya na ọ bụ onye na mgba ime ihe ga-eme ngwa tinye ọnụ n'ihe anyị nwere ikwu maka ya taa emechie before the program ends ma agwa gị ebe Larry Gaga si ọ dị mma otu ahụ ngwa gaa n'iru nwanne ezigbo ka o si adị na ndị ajọsụ si na menụ na-ebu ụzọ akpọni before ndị nwunye esobie ka eke ise for the matters nke a eziokwu na ikwesị ịghọta na ọgodi agwa gị ata na agwa gị enyi ngwa ka ihe ma eji file n'ụdọta ahụ ikwesị ịma ife anyị nọ n'ime na bụrụ ka aja akụzi ekwu anyị nwa na-ebuzi anwụ nke azụ nọmba 1 dị mana duto ganigani anyị na-akpọ ganigani mọch ụmụ nwoke na-ata mọch anyị ga-ebu ka anaghị ịma na ịgwala anyị nọmba achọrọ m ịgbanye plate nọmba nganga na gwana anyị nọmba mba sị achọrọ m ịgbanye gị plate nọmba nganga gwa ya afa gị anyị heavy anyị ụmụ nwa fruit salad ụmụ nwa ka ego o si adị na mpa daalụ thank you very much daalụ thank you for calling Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwunye ọ na-ego bekee nwanne anyị atinyego alụ n'ogbu wee na-ajụ gị ka ego o si adị na ebe ahụ ị nọ nwanne echezọkwa na ihe anyị na-akpata ata bụ na a na-ekwu okwu si na ọ na-abụ na abịa na famili nọ ndị mpa na-ebu ụzọ anwụ ekwetọkwa nọ ndị mpa na-ebu ụzọ anwụ ụfọdụ na-asị na ọnwụ bụ ọnwụ the thing bụ na ọtụtụ oge na ndị mmadụ na-eche nọ ndị mpa na-ebu ụzọ mana o dipendịrị o nwere ike wuo onye ọbụla anyị mara ihe onye nke alụ elo ya gbanyere ehihie ọma na onye ajọsụ chọọ ịma na nọmba ma na-aga aga nwanne butukwa o nwere ike wuo onye ọbụla o nwere ike wuo onye mpa nwee ike wuo onye mma do ọtụtụ oge ndị mmadụ na-esi nọ ndị mpa na-asị na ndị mpa na ihe alụga erika onye mpa asị masị ime ụbọchị mụ ajọsụ confirm ọ kwete na ọ na-eme ebe last 2 weeks ka mụ alụ MC na birthday party na Festag so the boy na-eme the birthday party mụ akpọpụtakwa ya as MC wee sị ya junior yọtago wee sị ya junior maka junior ka ha na-akpụ ya nsị ya junior between mom and dad who do you like most na junior wee sị m nọ mom bụ nsị ya why junior sị m because dad will die before mom hello ekwe hello good afternoon. ehihie ọma nwaanyị ọma ka ime nwa ọma ọ dị mma nne n'ọmalịcha onu nne na-aga n'ụzọ ka ịkwụ akwụ mgbe ọbụla ịchịrị ọchị ya na ọ na-increase my mgbe ọbụla ọ dị ka gasị na ịma onye ọwụ mgbe ọbụla o chịrị ọchị
Nwaanyị ọma ka ebe isi akpọ jare. Esi m aja akpọ. Ụmụ aja, ụmụ pinọpinọ aja. Mụ na unu adịkakwa. Afa nne o. Agwago gị. Ọlọmachi. Ọlụọma Chineke. Kwefuru afa mmadụ. Ọlụọma Chineke ka anyị. Ọlọma ọ eziokwu na ụmụ nwoke na-ebu ụzọ asị nnọọ bye. Ị na-elekwa anya ya, ọ dịka ka eziokwu. Ka ihe mee iji si na ọ dịka ọ bụ eziokwu. A na-ebukwana ụzọ anwụ mosi. Ụmụ nwaanyị na-anwụkwa mana ụmụ nwoke na-aka ebu ụzọ anwụ. Mana nne ka ihe kpatara na ụmụ nwoke ga-abụ ọ dịka ya sị na ha na-ebu ụzọ anwụ enwee reason. Nwere ike mebi ọ na-enwe peace of mind n'ụlọ. Mana nwoke bi ọma na-enwe peace of mind, nwaanyị a na-enwe peace of mind. Ka ezi ka o si dị possible. Ụmụ nwoke na-achọghị inwe peace of mind. Ọ mebi ọ mụrụ ọtụtụ ụmụ. Mgbe onwe dị na ebunyego m uche n'ọfụ ịghọtago. Eme ka ntinye alụ na aja ka mma ka o si adịlụ mụ na ya na-abụ. Based on ihe a ngwa aga ụnyaahụ kwa ọ ka dị gị n'ime obi. Nka bụ ezi ha. Ngwa bilie n'ime obi. Atụfukwana okwu a ngwa aga ụnyaahụ ịghọtago nwa. Nga gị gbere redio show na Hot 93.3 FM nwiyo na ego bekee nke ifi anụnwa ihe anyị na-ajụ gị bụ nwoke na nwaanyị ụfọdụ ya na-asị kekwa ka ndị anụnwa sizi ewu isi mmadụ ọnwụ ya na-ewu isi ndị mmadụ ọnwụ ma nna nkata anụnwa otego akpabalị onye pụta ọ na-asị gị mba ọmpa na-ebuzi anwụ ọmma na-ebuzi anwụ ya wee sị mba ka anyị tinye ọnụ tata ka anyị maa ka o si adị. Hello, ya kpọnye. Hello, nna. Hello, ndị isi oche ihe ọma. Chairman Chief Executive Nganga Worldwide mpa. Ambassador. Onye ọrụ igwe na-enụ m na ọkwa ụmụ nwa Jos bunye m V6 nke ikpeazụ a fuel consumption rate. Ịnọ mma na enweghị na-eme n'ịnọ mma. Enweghịkwana ihe ọzọ nji onwe m eme na ụmụ nwa nọdụkwara ala ife niile na-adaba n'anya ọbara na-agbani na-apọmpụ ka o si kwesị ekwesị. Ya nwanyị. Ego bekee. My darling. Ka edo. Udo adị mma. Ka ntinye n'ọrụ ọnụ n'ihe a na-ekwu. Gaa n'iru. Mana o nwere ndị Jos tinye alụ ọfụ ịwakọta ụfọdụ ya sek gwa na ya afa anyị na-ebe isikwa akpa ịghọtago mpa. Afọ m bụ onye ma Ikorodu ka m si akpọ. Onye ma ọga ndị Ikorodu onye ọma na Ikorodu. Onye ambasadọ nganga na Ikorodu. Ọ mụ na-anọchite anya ndị Ikorodu. Yes, onto constituency. Ọ gị nwa na-representi nganga radio show na Ikorodu. Onye ọbụla ọzọ na-abata. Butuo agba ebekwa gị plate nọmba. Ikorezi onwe Federal Safety Server. Chekie ya. Batiela ya ọnụ n'okwu nna. Nna ihe a na-ekwukwe nke a bụkwa eziokwu. Ọ ga-enwere ihe mere o ji wee eziokwu. Ka ihe mere o ji wee eziokwu ya ka m chọrọ ịchọpụta. Okay, as an example, nna m nwụrụ na 1991. Okay. Mma m nwụrụ na 2010. Ifugo ihe dị different. 1991, mma m nwụrụ 2010. Ifugo different. Ọ bụ obere ihe. Mana ajọkwa na nke m nke ahụ eziokwu anaghịkwara m mma m karịa mpa m o. Onwekwe ọ bụkwa na onwe mpa m mere mana anaghịkwa mma m karịa mpa m. Mana ịgwa nwoke o. Ka ihe mezi na. Ịma ihe mere ebu na mma m na-aka ege m ntị. Mkpu okwu ọ na-aka amata egwu uche m. Ọ na-aka amata oge iwe na-ewe m n'oge m doo anwụrị. Ọ na-enye m ihe obi na-atọ m anwụrị mana mpa m ọ dị-ekwe ka nrite ya nso. Mba oge ọbụla mba ka ọ ya na-abara m ọma akwe ka nridebe ya nso mgbe m na-ekwugo okwu ọsọ m jọpụrụ nne m so mezie ma ọ dịka ya sị gị na m gbara ọsọ ọ na m nyiri ya efe so oge ọ nwụrụ atakwara m afụfụ bekee ziri Chineke mana ihe m na-ekpekwa ekpere ebu ọ bụgodị ma m ebu ụzọ nwụọ ka m bigodo ndụ ọfụma laif na ka iliwagodo ọnụ fes mana ọkwa iliwago ọnụ kịta iliwagokwa ọnụ ihe ebe okwe m na nwebekwa ihe m mere enyela onwe gị nsogbu ị ga-eri akwabekwa m akwa ihe akwụtụ na-erubeghị m ehihie bịa jekọ ị gebenụ nganga ọfụma so onwe ihe na-eme gị ugbu a daalụ gebe nganga ọfụma ndị uwe ojii a dịka ọ na ha anachitegị ọrụ anachighị ego ọrụ ka a nachitere bika ọtụ abalị ụnyaahụ na ndị a kwuru ekweta magana saịdị anyị na-anara nri moto ego ịmana onwe ka Igbo si ekwu okwu si na agwọ onye ala ala ya na ama ngwa ya ntamụ
ịghọtago na eziokwu ka ọ bụ eziokwu. Ozugbo pụta ya na-akọsi ụdọp, a na-asị ka ị na-akọsi ụdọp, anyị erite ndị mmadụ a na-eche na ndị a na-achite n'ọzọ na ndị a na-achite n'ọzọ. Ihe na-ekwu bụ eziokwu ka a na-eyi white. Anyị ya na-eji Igbo ka a hapụ inwe pọket bet ka njikere. Ọ bụ na ihe nwere pọket anyị anapụghị okwu ka a hapụ ịdị na-ekwu okwu. Mpe ịkụwaga akụ oyibo nsogbe kwadozie anya ka ọ dị. Ihe ga-eme ewu na both efe akwaghị na okpu ha ncha niile ga-awụ white maka anyị chọ ka ha dị pure ịghọta purity. Gagi bụ radio show na Hot 93.3 FM. Cheta na ị ga-akpọ nwaanyị na 08182426591 08182426591 nganga Igbo sọsọ ebe anụnwa ka ọ na-adị ya. Ma ihe anyị na-akpa na nke efifie tata bụkwa okwu ọnwa a na-ekwu abịa sị na ndị mpa na-ebu ụzọ agbago, na ndị mpa na-ebu ụzọ efecha, ndị mpa na-ebu ụzọ etido, ndị mpa na-ebu ụzọ asị ka ọ dịzie elu, na ndị mpa na-ebu ụzọ asị bai anyị wee na-asị na efia ka ihe kpatara ya. Mụ ọgwụgwọ anyị ka obere nwa nje lụọ ọrụ MC na wọdịdị ya na first tag ji wee sị na ya like mami ya bikos na mpịa ga-ebu ụzọ wee nwụ wee sie nna ka ihe esikwuzi o so n'ihe anyị kwuga na ọ ga-enwe ebe ọ nụrụ ya. Ọ sị m na mom ya na my mom said maka na grandpa na grandpa died before grandma. Check godi ya. Ka ha was no ya state. Hello. Mpa, Monsa. Ego oyibo na nwunye. My darling, komo come je monu. Ke nke na-eme ebe nọ. Ọnọdụ ugo from first tag. Adetell you ọnọdụ ugo. Mpa dadi onugo abugodi battery jioni anwụ adetell you mpa. Hey. Elder statesman ka na-enye godigidi title. Na so ebe chief ọnọdụ ugo. Na first tag. Ewo chief. Onye isi Chineke mụ esekpuru gandụ na-achọzi ngozi chief. Hey. Onye nna biko tinyela ya ọnụ n'okwu. Chief, no be only one chief, triple chief. Wait, bossa chief. Chief of my in-law place. Chief Kanko. Chief, a ga-etinye n'ofu ka o zuo ezu. A ga-etinye chief of nganga. So echigo gị chief of nganga ugbu a ka o wee zuo ezu biko. Ịbịa gba ọfala na nganga, ịbịa gba ọfala anyị coronate ego properly mpa. Ego oyibo onu ga-atọgbu onwe ya, onu ga-atọgbu. Daalụ chief, daalụ. Ọ maka gị ka m ji nọ ebe a, maka unu maka m ji nọ ebe a. Ihe ọbụla m na-eme ya na-enye unu obi ụtọ ka na-emekwa ya ọfụma. Nsogbu adịghị, aga m agwa Okechukwu nwa m na enwere onye m nwetara tata. Ewo. Na chief ime ihe na-eme ugbu a adịzi m shy. I'm shy. Chief, ngwa ka ikwe maka ihe anyị kpaga taa o. Ihe mere n'afụfụ karịrị. Nwoke na-eburu afụfụ ihe niile. Ihe niile bụ n'isi nwoke ka ọ dị na esi n'elu esi n'ala, ụgwọ ụlọ, ụgwọ ọkụ, ụgwọ mmiri, ị na-eche nke a, ị na-eche ụgwọ akwụkwọ ụmụazị, ị na-eche n'elu. And enwere mgbe nwaanyị ga-asị mba ka m were nke a, and gụnwa agaghị na-akọmplen ndị mmadụ na nwaanyị adịghị eme na nke a nke ọzọ. Ihe niile abụ n'isi gị ka ọ dị. Gụnwa ga-emechachacha ya ọgwụ dịka ọsọ ọgwụ nwa mere ya invite, mee ụmụaka invite. So o wee bụrụ ya ihe m ji ekwu ya bụ a na-ekwu na nwoke na-anwụ ọsịsọ ọdụ ụtọ afụfụ karịrị afụfụ nwoke na-ata mgbe ọ ga-echegide and o nwere ike mụchaa ụmụaka ahụ. Nwaanyị politiks dị n'ezinụlọ ụlọ, nwaanyị ewere politiks kpọgara ụmụazị ncha. O ji abụ ịbịa ife asị na nwaanyị ga-eje ọmụgwọ, nwaanyị ga-eje nke niile. Asị na nwaanyị ụmụazị na-aka alaiki nne ha. Gụnwa bịa nene afụfụ niile ị tara ọmụma ha ka ha na-aka agbasoji. A na-asị na nwoke ịhụ onye kpukwere kịta na-adị nke a na papa ya na-achụ ya achụ. Ọ na-achụ ya mgbe nwoke tekichara ihe niile bụ n'isi ya, nke a n'isi ya, nke a n'isi ya, matis nkịtị, mmanụ nkịtị, ihe niile bụ ụka ga-eweta. Mana chief ihe ọbụla chief mmasị na uche nke m ọwụ na ndị rọng ga correct ya, mana asị m
ka m kwue mmasị na ihe a bụ mgbe gara aga ka ọ na-eme maka ugbu a ụmụ nwoke anaghị achọ nwaanyị na-awapụta n'ọnụ ụlọ ọgwụgodu na shop a ga-emepere nwaanyị a shop ka ọ bụrụ na o nwekwa ihe ọ na-alụ so ọ bụrụ na ọma gị nnu onwe ike na-egote wite ego nke ya ọ dị ozi ka o si dị na mbụ na nwoke na-ebu ihe niile n'isi ya kekwanụ ka isi fụ nke a m kwuru ugbu a ana m anụ ihe ị na-ekwu ọ bụrụ nwaanyị niile ga-amata na e nwere responsibility na ya ga-enye aka n'ezinụlọ enwere nwaanyị olumozu nwaanyị n'ihe ụfọdụ nwaanyị na-aka n'ọdị ya ihe ọbụla bụ n'isi di ya ka ọ dị nke a n'isi di ya ka ọ nwaanyị nwere echiche na-achọkwana ka di ya anwụọ ọsịsọ nwaanyị na-achọghị ka di ya anwụọ ọsịsọ amarago na ihe n'ibu niile a dị n'isi di ya dị ịpụọ n'Ọnịcha ahụ ị na-akụ ihe ị ga na-anọ ọgụ ụlọ nke a tụpabọyị arapụgo ụlọ nke a ụlọ elu niile anyị fụrụ tụpabọyị ahapụchago ụlọ ha niile thank you chief of Nganga radio show na nwoke a ihe niile o kwuru mekiri point senses ihe ọma ihe ọma nwanne m nwaanyị ka ekonomi anyị dị mfụ ma gị nwakwanụ nwanne nwoke nke ahụ nọkwa n'ebe ahụ ọ na-anọkwa gị na-ekwuchala ya ịgbagbagba mmajọsụ na-eme salutation based on primary school match fast Chukwu ga-egozi unu na atụmatụ na-ewepụta na redio Nganga na hot 93.3 Chukwu na ga-enye unu aka gozie unu ikikere na-ewepụta ihe kasị steeti n'aha Jizọs amen. aha mbụ Chief Service Okafọ from Sangota nke taa bụ nke Chiefs Chief inwego like title one ka etinyezi ofu n'elu ya biko ọ kwesị na Sangota ngwa ị ga-awụzi Chief one of Nganga na Songo Ota. Thank you very much. Dalo so. Tinye ọnụ ha ifuga. Eziokwu ihe mere bụ la onye ọbụla pụtara ụwa ga-ahụ mgbe ya na chiri wee chi wee kebie. Okay. Ihe butere ụfọdụ ụmụ nwoke ji anwụ ụlọ oge bụ ịlụta nwaanyị ọjọọ ọdịmeghị mmeri eri eke ike ha enwe ezumike dịka ihe nwanne nwoke kwuru oge nke prọfesọ m ekwu na nwoke ga-agba ọsọ ego lụta nwaanyị zugide nwaanyị tupu ime ọmụọ nwa zugide nwa from primary to university mere everything mechaa mgbe nwata abụlite n'ụlọ ọrụ ma onwe lụọ di ịlụta nwaanyị jọrọ njọ o were okwu ọjọọ mebie obi ụmụazị awa na-akpọ nna ha onye nke ọzọ si na lia fụrụ nne ya na-adịgọzọ ya na nna ya na-abara ya mba mgbe niile yes ọ bụrụ ịbara nwa gị mba ọ laala iyi ana ụmụ nwaanyị eleghị ekpetacha ihe nna na-agba nwa ha mba nna na-abara nwa ha mgbe nwata ahụ gbaba agwa ọjọọ so nna bara nwa mba nne ya sị ya don't mind your father gaa ghara nna gị ntị ihe a bụ ikreti ndị ọzọ na-akpọ ya bad impression imebi obi ụmụaka ahụ ka ọ bụ so nke ọzọ wee bụrụ na ịlụta nwaanyị na-abụghị ezigbo nwaanyị ọ ga-enye gị ezigbo iji ewere gị weta sie nri ọ ga-esi nri etu wee ọ bụla esi nwunye gị ụlọ ichewe ụlọ na-adị ọcha ọ ga-agba ka ụlọ dị ọcha ịbatala ụlọ eru unyi ihe ọ bụla ị na-achọ gị ka nwaanyị a ga-eme maka ile ọba ajọ nwaanyị so mgbe nwoke bụrụ ihe na-eti ya n'isi ọ ya butere nwoke na-ata ahụ ma ọ nwebe ọrịa dị anya mụnwa na ebe a nne na nna m nwụrụ at the age of 92 and 110 years and ha nwụrụ the same month. Ha nwụrụ the same month. Papa m dị 110 years, mma m dị 92 wee nwụọ akwara ha the same day. So ọ bụrụ nwụrụ ntị bịara chọọchị ụbọchị afụ ihe fada kwuru ogoya na ha dị ezigbo ndụ na mma m traịd papa m traịd bara bikọs ihe dị na famịlị abụghị ihe ofu onye na-agba onye ọbụla nwere ka o du eme so wee na-enye ụmụ nwoke ndụmọdụ
ihe ọbụla dị na famili ha ebuli ya dị so much ime ihe dispose ime asị nna hapụrụ Chineke nke ọzọ ka ndụ were fọdụrụ gị. ezigbo okwu ya sangotedo Chief udo dịrị gị ikwuru nke ọma ịfụgodu ndị bụ akọ na uche ha kwuo okwu ga-ama na wisdom ya bụ ego ịnanya ọ bụ na ị na-enotis m ọfụma ịfụ na ihe bụ men mụ na ha na-emekọ men gịnị based on eze Solomon na biko chee ka n'ihe anyị ma ndị in fact ka m hapụgodo gị first. Gịnị Igbo radio show na Hot 93.3 FM nwanne ọ bụrụ kịta anụwa ka isonye ọ ka bụ mmemme Igbo Ganwụ nke na-amasị gị rinne na Hot 93.3 FM na-abịalụ gị every Tuesday, Thursday na Saturday 1 p.m. to 2 p.m. nna anyị na-adọnye ihe sọsọ ị na-eme ndị Igbo obi ụtọ. Hello, ya kpọnye. Hello. Oh, hello. Hello. Good afternoon. Ọtọ ya different. Anyị dị mma. Nwaanyị ọma. Olu na-atọgbu onwe ya. Daalụ. Kekwanụ ka ebe isi akwa anyị n'aha gị. Ana m akpọ from Iba. Mọmi Chichi. Ke ka Chichi dị. Chichi na-eri ọ ka o kwesịrị ka ọ dị na aka ọ na-eri garị gị na ọkwa iriri nke nne gị mgbe ipe mpe. Ka Chichi rie garị gị ma o rie garị gị ị ga-asị na o nwe ihe mege ya ka ọ wụ ya. Biko ha Chichi ọ nwoke ka nwaanyị? Ngwa Chichi na-eli garị ma ọ mi o. Mọmi Chichi. Ọkwa ịma ihe anyị kpaga taa? Yes. O tiele mkpu. Ngwa Mọmi Chichi ka mkpu ga-asị aga tinye ọnụ ihe anyị na-ekwu. Okay, gbasara ihe anyị na-ekwu n'ụbọchị taa. Ụmụ nwoke na-anwụkarị ọsịsọ. Ihe na-eme dịka ihe nna ya ukwu ahụ kwuru. Ihe o kwuru awụ ha asị. Enwere na some family wibịa the man ga na-ebu ibu n'ebe onwe ka aka si wee hie ọrụ kwụsịrị ma ahịa kwụsịrị kama nwaanyị ga-eme adịmsị ọ bata ime ya obiọma ogodo krefish ka iji wee meta ofe mgbe ụfọdụ ịhụ ya n'ọsọ ha ekpote ọgịnị nke ị n'otu a ihe ndị a na-akpọnata obi nwoke akpọnata ya unu ọwụ maka na ọrụ adị na-emezi chefuo na mgbe ọrụ ahụ dị ahịa ahụ dị ọkwa na ụlọ abụọ na-eri anatawa egotere gị chicken egote nke ndị ya ahụ ha ji egote lọtazie ikpọ ya stupid man o nwere ike wụrụ onye enweghị obi na-akọrọ famili onye na-akọrọ wụrụ Christian fada everyday ọ na-eche nwoke a na-eche odosis na-echecha akpọna nwoke ọsịsọ ya ụdịrị nwaanyị nwoke nụta nwekwa eke so n'ihe ga-eme nwoke nwe ọsịsọ na ị ga-egoro ha 15 naira ihe nwere ike ime ọ ga-esi ndị n'ụlọ nwoke ahụ nata na-asị ọ sị gị na nnu adịghị andị o nyere ya nwa small money mebi o na-ene anya ego ahụ o nyere ebibi mana nwoke ị ga-esi wee krafish maka wee krafish were akwụkwọ nri metụ ofu na-eri ihe niile awụ na azụ na anụ ihe niile awụ azụ na anụ ọwụ na azụ na anụ adịghị mma ime situation Mọmichi ọkụ ime uche ibunye na-efi ya mmụọ ya agbanyere laịsensị na ka ị chọọlụ nwaanyị mma hoo ha final ị ga-aghọta na Mọmichi wee ezigbo mmadụ inweta ụdị Mọmichi inweta ego nwunye na oke nwanne m nwanne m jisi n'ike onye nwaanyị gọzie ise ma gịkwa Nganga Igbo radio show ọ na-atọ m rịrịkpọ na-atọ m ọ na-adọ m ka ọ dọgbuo m ihe o ji atọ m bụ na ụmụ Igbo nọ na Lagos ekwetego na Nganga Igbo bụ nke ha anyị mana anyị na-agwabu gị na anyị nọ maka gị ngị nwa nọdụkwa maka anyị ọ bụ na ị nọrọ ebe ahụ nwere ihe anyị nọ nwanne m na-agbagote ihe anyị ime gị nna ọzọ na-atọkwa m ụtọ dịka nwunye o si kwuo ewu na ụmụ nwaanyị abatawago n'ihe anyị mega nke awọs na-anọ na-eche na-ege ntị naanị ihe ndị mpa anyị kwuga abatawago ụta ka o kwesịrị ka ọ dị mama Chichi ebutere gị nwaanyị hello
Hello, good afternoon. Ehihie masa. Afa m bụ James Nnamdi. Onye isi Sir Chief anọghị n'aha gị a maka ọnụ gị a dịka nke ndị Chief. Nsogbu adịrọ. Ana m ege nnọọ ife unu na-ekwu. Okay. Mana ịgbaba anya aha gị. Okay, Bariga. Aha m James Nnamdi, ebi m na Bariga, mana anọ m na Antoni na ngala ozi ebe a. Okay. Ife na-eme ụmụ nwoke ji ebu ụzọ anwụrụ bụ na ụmụ nwoke na-ata afụrụ nne. Ọ bụrụ na ije prison na mebi na ije n'imeta mmadụ na prison. Ị ga-afụ na ụmụ nwoke eri nne ebe a. Ụmụ nwaanyị erire nne. And dito na mgbagharị ka esi ha BP hypertension ka esi ekpata ego. Ọ bụrụkwa na ịpụtakwu mgbe ụfọdụ ebe a na-eme agbamakwụkwọ ị na-eje na agbamakwụkwọ na ịpụta na agbamakwụkwọ a nwere ofu ife ị ga na-enyo ebido na-egbu egwu efu na ụmụ nwaanyị na-agbakarị n'egwu imezie nwoke ịhụ na ọchị ọ na-achị sef ọ na-afọ ọsọ onwe ya achị dị ọchị maka na o chetasị ego niile o bikọta iwe na-eme the wedding mana nwaanyị na-amachagharị so imeni o nwere ife ndị igwe mere ka ya malụ ha mere ka ya malụ na mmadụ ibe akwa ọ bụrụ na ị na-ebe akwa o nwere ife ị na-edepụ mana iwe ọchị ụmụ nwaanyị na-ebekarị akwa mana nwoke adịrị ebe akwa so ife akwa ụmụ nwoke na-anaghị edepụtanwu isi nwere ebe ọ na-asụkọju nwere ebe ọ na-asụkọju ụlọ na-akwụ maka nne like akwa ndị mmadụ na-ebe nwaanyị na-ebekarị ya o nwere isi nwaanyị na-edepụ mana nwoke na-eji isi niile odi isi niile ahụ a na-ebi bụ n'ebe ọ na-ede azakọju ọ zakọjuzi ebe ahụ o nwere mgbe o eruzie nwoke arapụzie so mana nwaanyị ga na-edepụ nwaanyị mmadụ ana obepụ dị anya mmiri so biko na anụmanụ ayọkwa onye ọbụla akwa gwụrụ ya bee akwa n'iru ndị mmadụ jee mechie ụzọ kwụsị nke nwoke ọma ikwuru nke ọma in fact ihe nwoke a kwuru ọ masịrị m nke ukwuu maka ọtụtụ oge ụmụ nwoke na-efe ilu dịka onye dịka unu anyị wụ ụmụ nwoke anyị si ike biko akwa gụọ ọgụ nwe ihe mere gị chọọ ibe akwa bepụta ya biko bepụta ya ekisimanụ ọchịman onye isi ka ọ bụ na mpa na enu m na ọkwa premium subscription ka nnọsi kịta anụ akụkọ I like I dey happy na issue anụ eji ogbowete kịta anụ maka tie eziokwu efe ụmụ nwoke si andị ebe ọ na-efu nwoke ya ọkwa flavors na nwoke na-efe because idegodi m anya now nkwu last mmachi ichi that woman ji okwu ihe a na-ese egbu ụmụ nwoke nya ya that is but is why I like him I'm happy sha ewepụta na-etinye okwu ọnụ sha okwu nwoke bụ ibu karị anyị na-anwa ezinụlọ and especially ndị ezi ihe anyị na-anwa n'ezi ọ dịrị izu ịghọtago ndị ụnụ inwe ike na-ama na-eji ama m na ịghọta ebe esi abịa mpa onye obodo ka n'afọ you so ihe ụmụ nwoke na-afụ eri ka onye nwa n'ezi ọnwa kwuo ma n'ụlọ ọ dịrọ n'izu na ọ dịrị izu mpa onwe dị nọdụ mma o ife ada eme daalụ nganga Igbo radio show na hot 93.3 FM nwanne na nna enenekwa oge ọ bụ na oge m na-agba speed nna oge butuo na oge butuo ife ada eme mana anyị ka nọkwa ihe anyị ga-ebuchalụkwa one or two calls before anyị etidozie nke ikpeazụ a na 08182426591 hello ekponye hello mpa hello sir ndị ọma ka ego unu mere dadị ọkwa super set ka anyị bụ ikpeazụ a na ife unu na-eme amakakwa daalụ sọ obodo ka ekwetagodi na ọ na-eme unu na-eme ife unu na-agbalị udo dị mpa afọ anyị na-ebe isi akpọ ka anyị maa ka o si adị na afa m bụ Uche ọgụ Uche ga ebe isi akpọ Banana Island akpọ ndị banana na mụ ajọs usikwa ka ndị banana dị sa anyị dị mma ka ego unu nọkwa anyị nọkwa mma sa anyị gaa n'iru
ewo daalụ sorry ọkwa netwọk most times mana ka ị na-abatakwa ndị ọzọ na-agbalịkwa ịbata passengers kali mgbe ịbatago n'ụtọz ama m na arụ siri unu ike ọfụma nọ ya ma ji nọ ebe a unu nwekwara ife nji na-enete ewu na anya na studio ebe a si gị wetara anyị ihe biko since 2 days ago ọ bụ ihe nli mpa na enu m na n'ifugodu nwoke akpọnwụgo now I dey tell you bute biko anyị chega gị especially ọ bụ na ihe ga-eweta ego na akaụntụ gị bute ya ebe a mana voice unu adịrọkwa ka voice ndị agụrụ na-eme arụ a na-edekwanụ ya na voice maka eke isi akpọfezi m like this na mgbe m bebezilu gị akwa ịmana onwe ga man kpọ ọsọ na-eche ebe anaghị ede ya na voice akwa na public mana ịchọzi ka mbebezi akwa na public mụ anaghị ebe akwa mana public mana ebe a mana nke wee eziokwu uwe onwe ihe ị chọrọ ibutere anyị biko bute ya ama m na ị ga-emenwu ya ka ekwanụ mgbe anyị ga na-ene anyị ihe ahụ ana m ala ka ihe ịtụnanya ife a na-akpọtapụta ọ ga-ebe ihe ndị dọkịta abụ ịgwa m ebe unu nọ ọfịs unu ịghọtago enwe mmasị na-akụkọta ebe a ka mara ma m eruteta ngwanụ ebe anyị nọ n'ime Lekki Phase 1 ka anyị nọ Admiralty Way. Okay. Number the place or where? Yes. Emeche ka ikpo the full address. Ama me chọ itinye ọnụ ihe anyị nwere taa. Yes, achọrọ m itinye ọnụ ihe unu. Gwagani. Kaduna amaka. Okay. Ikwukwa nke bụ eziokwu bụ na ife ahụ n'ukwuru bụ ife mere eme maka na nwoke na-ekwu ụda. N'ihi na enwere egwu Flavour ọ gụrụ ọ sịrị na nwoke ya anụ nwaanyị ọ ya atụba nwunye ya ime ọ ya elete mama ya anya plus girlfriends ọkwa okwulu ya ma efe ndị ime abụrụ nnọọ na-arụ nwoke ịghọtago nwaanyị ya na ofede na-ekiri dị mmanwụ na-eri ịghọtago mana enwe ka ise si gbajọ ọgbadọ ka isi wee bịa na ichewere na ịghọtago onye mpa kpọrọ lasị butere ya enwere ka anyị adịrị ebe akwa mana ife ahụ ebe ọ na-agbakọ ebe mere ọnya bụ ichegide ife ahụ nwere ike isi ndị nwaanyị nwere ike nwoke anaghị dị anya mmiri gbakọzi ọnụ dị anya mmiri gbakọta ọ na-asị na cholesterol o butu oge na-anụ wee kweta na ọ na-eme mana ife nụ bụ na kana mma abụga nwaanyị mma bụ nwoke nke ikpeazụ na ịchọzi itebe ka pankeki mpa nwoke amaka ọ ka mma na ndụ ridere responsibility na nwaanyị eziokwu nke ahụ eziokwu ngwa mpa maka oge anyị ka ma mma iji baịrị ebe ahụ ka mebi ngwa ka nye gị nọmba WhatsApp nọmba anyị emechie ị ga-edepụta WhatsApp nọmba anyị so that anyị ga-gị akpọwazie from there na WhatsApp nọmba anyị jidego foonu gị 070 800 51 850 070 800 51 850. Okay. Yeah, WhatsApp number anyị dị fa. Daalụ. Ngangi Igbo radio show na Hot 93.3 FM. Nwanne echezokwana na ọ ka bụ ego bekee na nwunye. Onwe ka o si dị based on na enwe ike ọ bụrụ na ụmụnna na-achọ ime meeting na Lagos ma ọ bụ ndị obodo ma ọ bụ steeti. Onwe ka o si dị ma na nke a bụ ihe omume ndị Igbo na ndị Igbo niile na Lagos na-ege and beyond. Ghọtago sọsọ ihe ga-eme bụ ibutela anyị ngwa afịa ga ebe anụnwa ma ọ bụ ibutela anyị meeting announcement unu anwa ya etinye dị mkpu ebe na number 33 Oyibo Adejo Lekki Phase 1 by Admiralty Road ka anyị nọ 33 Oyibo Adejo Ajoho rather bute ebe a biko ebe anyị n'igwe ka anyị yala ịta gị nnukwu afọ na ajọsị ebe anyị n'igwe ebe anụnwa anyị nwee bute elu gị ya ịghọtaga ya bịa nwa ka isi wee kwado nwunye ka anyị lawa biko
ụmụ Igbo ebe anụ aka anyị ga-awụsa biko o nwee onye jụrụ m ajụjụ maka Larry Gaga wụ onye Igbo ka nke ahụ ka mma agwa gị hoo ha anọ m achọ ka Igbo na-akpa nkawa awụ m onye ebe a onye ebe a Larry Gaga wụ onye Igbo hapụ gị na oyi gị nwoke chọgo ebe Larry Gaga si ba na ọwụ onye Igbo nke ahụ agwụla onwe ihe ọzọ mmadụ jụrụ m na-echefe echefe onwe anyị bịazi na Thursday anyị ekwuzie maka nke ahụ tupu mgbe ahụ aha nke ngwụ ego bekee ịkpọ mmadụ Igbo ịka dị right ka chifono nwanne m ka bụkwa Chibuike Obiefu na mana ịkpọ m nwunye ma na mụ na gị mara ugbo wee na-asị gị onye afọ tata ka afụzie ya echi